Eyi. Onye mmegalụ gbaghara m onye mmegalụ gbaghara m inugo ife imere m n'elu nwale aga m agbaghalụ gị onweghị onye omume ya kacha mma ịchọ na anyị ga-adị na mma ịchọ na anyị ga-adị na mma ịnwetazi na mmụmụ agaghị m echa nke gị ụsọ bụ eleta yara ya bụ ụsọ onye mefere ibe ya onye mejọrọ ụgbọala ụsọ bụ eleta yara ya bụ ụsọ onye mefere ibe ya onye mejọrọ ụgbọala ụsọ bụ eleta yara Eyi. What's going on? Ya ha gbara ya. Happy New Year.